Ọ ndị bụ the main people na-azọ the igwe, the three people na-azọ the igwe bụ ihe a enyego ha ya, ha na-eji ịtụzu vote. They are going to vote. Unu anya ifu ka o si aga. Ọ ihe e kwuru ka a na-eme. The three candidates, nke a bụ ofu, nke a bụ onye nke abụọ, the third person ọ dị ka ọ nọ the other side. So ọ ha nwa na-azọ the igwe. Ọ ndị aga. Ya bụ Honorable Chizoba Ene. Ọ na-atinyezi nke ya. Chizoba atụgo. Nke a bụ the third person na ndị na-azọ igwe a. Onye nke a atụgokwa two. So all these three people bụ ya na-azọ the igwe. Ee, ọ ha nwa na-azọ the igwe. Anyị na-asị adaalụ atụgo. Mana mgbe ọbụla anyị bata live, make sure na ị like, follow Amokwe TV ka ị na-enweta different update, maka anyị na-eje mmemme every day, every time, different places, different festival, different activities, different wedding, different ịgba nkwụ, different igwe election, different burial. Nwere ihe anyị na-adị eji gaa na through our page, see our videos, you see a lot of things, all different places. Nwere ọ bụrụ ofu ebe. So especially ihe anyị na-eme bụ live broadcast, video coverage with drone, photo book, any kind of media services. Ịchọkwa ịbịa studio, ịchọ ime advert, because we have a lot of followers. Amokwe Community TV, 168,000 followers. Amokwe TV channel, 41,000 followers. YouTube by 1,560 something subscribers. So anyị zuru ka eme na media. Instagram anyị nwekwa 1,000 something. So anyị kwadoro akwado. Nwere publicity ịchọ, anyị nọ more than 200 WhatsApp groups. Publicity ọbụla ịchọ, ị ga-enweta ya aka Amokwe TV. So anyị na-asị unu daalụ. Nke a palace secretary. Secretary. Ọ dị third person na-azọ ya bụ igwe nyewa na-eme voting nke ya. Igwe bụ n'etiti o. Igwe bụ n'etiti. Igwe, yes. I'm part of it. To see. Arụ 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 dịkwa gị. Franchise. Ee, ọ ndị aga na-atụ kịta, ndị aga tụcha. Ndị aga si Ọ bụrụ na ndị aga tụcha ka ndị ọzọ. The next village is Umunajingene. Umunajingene. After Ndaga, the next to come is Umunajingene. Umunajingene, daalụnụ. Don't go anywhere. Make sure you like and follow Amokwe TV. You get an updates. Daalụnụ. We got for Honorable Princess Ugwunkwanye. Enugu State House of Assembly member, ọ nọ live and direct na constituency ya bụ ihe a ọkwa adịghị ama ama. Ya wee ji wee bịa. Grassroots honorable. Grassroots honorable. Yes, Ada Amaka. Ada Ada- bụ ihe constituency. Yes. She's here live and direct. Yes, mba, ọ dịrị izi. Na-afụkwa ihe na-eme. Ee, ka ọ confirm, ọ dị sure ka ihe ekwu ka a na-eme. Honorable, jisie ike. Unu ga-afụkwa Honorable Chima Atụ, ọ nọkwa live o si Abuja. Ịmago, ndị nwere interest for the development of the community, a sị na a na-ebido na amara mma apụ n'ezi. Aga na ebe ọbụla a ga na-abatakwa live steady, enye unu update ka o si aga. A ga na-enye unu update ka o si aga. Make sure you continue to join us. Ee, ndị na ebe a bụ ndị Ministry of Local Government and Chieftaincy Affairs, Enugu State. Ha dị ha dị very ready, nọrọ ebe a since, na-afụ ihe a na-eme, na-eme observe ka the situation shi wee dị. Ha zuru ezu wee bịa, so ọkụ na-afụ na ihe a na-eme n'Ugwuaji na-aga n'anya ya is moving very very well. So the voting process is very cordial and peaceful. Enwebeghị anybody kwara ibi aka, enwebeghị ndị nụrụ ọgụ. So anyị ka na-ekene onye ọbụla, the organizers and everybody. And ị nwetara na video, anytime ị nwetara, share ya ka ndị ọzọ fịa. Ọ dị very important. Nweta ya, share ya ka ndị ọzọ wee fịa. Chief Morocco. Chief Morocco. Tata, ọ ga-akpọ.